taa mụ na Okenwa ndị Igbo na London ga-esi stew akwa. Mụ na ya na-abụ ga-esi ya. Unu ga-afụ ka anyị si sie ya. Unu nọnyere anyị ka unu fụ. Stew akwa bụ ihe dị delicious, na-amasịkwa onye ọbụla. Ọ na-amasị ụmụaka, na-amasị okenye. Ya bụ ọ bụrụ na ị bụ na mba obodo oyibo n'anya. Okenwa daalụ. N'obodo oyibo ụmụaka na-ajụ ụjọ nri, fa anara eri nri. Ịchọ ka ụmụ gị na-eri nri ọfụma n'obodo oyibo, sielu fa stew akwa nara agala ọnụ chacha. Akwa dị chipu dịka chikin si wee dị chipu n'obodo oyibo. Akwa bụ ibe otenkobo si bulu pụọ. Nya isielu fa stew akwa ya na white rice ifukapasi gaa na-erie na-amịcha ọnụ. Nnekwe nke a bụ tomato, fresh tomato iji ga-esi. Itinye onions ọfụma ya na ose na-adịkwa mma okpocha ọnụ ka ọ wee dị ka nri ndị Igbo. Okenwa na-akụwa akwa. Na-estu akwa ahụ ka anyị na-eshizi mụ na Okenwa be anyị. Na-atọ na akwa non-stop ka ọ yara abụọ. Na-atọ n'onye non-stop ka ọ yara abụọ kụ. Ya mana m enyeli aka. A na-atọ ọnụ ya non-stop. Iwu ya onions, iwu ya tomato, fresh tomato, iwu ya fresh tomato. Ite ọnụ ya obele, itinyeche mmanụ, itinye onions, itinye fresh tomato. Itoonu onye obele, itoonuru anya obele, ibulu akwa ịkụwachara akụwa wunye na ya. Ọ gbakọgo ọfụma wee dịka ofe egusi akpụrụ akpụ. Ihe ị ga-emezi bụ ịgbanye obele mmiri. Gbanyezi obele mmiri maka ọlọgo too much. Nke bụ rice eji ga-eli. Rice anyị eghego ka anyị bịazie wee kupụta ya wee bido nri. Oge gokwenụ ndị be anyị ndị be anyị ụmụaka liche nke a fa na-amịcha aka fa na-asị gị mama tankụ ma fa keneche fa abịakwa ọzọ si tankụ ma fa asị gị mama nri ahụ ọkafọ, nri ahụ nyegodi m datin men. Bịakwanụ ka anyị libe n'oge go ụmụnne na-enyi ya. Ihe a bụ stew akwa. Ya bụ ụmụaka nọ n'obodo oyibo faliche nri fa na-akwa asị mama tankụ maka fa welie na ịgbanira na ndị juru eju n'obodo oyibo. O nwere ka aga ugugbu nwefe. Ọ bụ ụmụaka nọ n'ala Igbo ma ebe ọzọ na-abụ faliche nri fa asị mama tankụ ma ịgbagha ịjụọ ndị nọ na mba obodo oyibo ụmụfọ na-asị fa tankụ ma eliche nri. Mana nke a kịta nke a stew akwa isichelie ụmụazị falite enye fa na-asị mama tankụ mama ọkafụlụ ọzọ nyegodi m datin men. Ịgbagha ihe m na-ekwu tụrụ anya gị ga-abịa kọziri m akụkọ. Ndewonu ndị be anyị, afa m bụ Lọlọ Nneka Ijelenze. Ka emesịa.